Anụrụ kara ibe ya na abụba anyịgbuo udele mana ọ hụghị nke o nyere isi ya. Abụba anyịgbuo udele mana ọ hụghị nke o nyere isi ya. Ndị bekee ga-asị, "The vulture bears the heavy burden of feathers on its body, yet sees none to give its head." Abụba anyịgbuo udele o mana ọ hụghị nke o nyere isi ya. Nke a bụ ilu anyị nke taa. Ekele m unu. Ilu a na-akọwa na o nwere ndị nwere ihe niile ha chọrọ. O nwere ndị ị ga na-ahụ, ọ dị ka ọnọdụ ha kacha mma, na ha nwere ụwa zuoro ha oke nke ukwuu. N'ihi gịnị? N'ihi na ha nwere ego, ha nwere ụgbọala, ha nwere ọmarịcha ụlọ, dịka anyị si ahụ taa na ọ bụ ihe na-egosi na ụwa mmadụ zuoro ya oke, mana ọ hụghị nke o nyere isi ya. O nwere ike o nwee ihe na-eri mperi na ndụ onye ahụ, dịka na ya na ezinụlọ ya adịghị na mma, o teela ọ hụbeghị ụmụ ya. O nwere ike o nwee nwa nwa ya maọbụ onye ezinụlọ ya nọ n'ezigbote ahụhụ, nke na ọ bụ ihe na-eri ha ezigbote mperi n'ahụ. Wee bụrụ gịnị? Na o nwere ndị ga na-ahụ ichere na ụwa ezugoro ha ka o kwesịrị ịdị, mana o nwere ihe na-enye ha ezigbo nsogbu. Ewee sị na abụba anyịgbuo udele mana ọ hụghị nke o nyere isi ya. Ilu a wee bụkwara nke a na-atụ na ọ bụrụ na a na-asị gị, gị chee mie echiche na ọ bụrụ na ile ihe anya na ị na-achụ ihe, ka ị ghara ichefu nke kachakwa mkpa, ka ị ghara ichefu iledo onwe gị anya, ka ị ghara ichefu iri nri, ka ị ghara ichefu ịrahụ ụra. Ọtụtụ ihe ndị ahụ dị mkpa ị nwere ike ichefuo ebe ị na-achụ ihe nke ụwa. Ilu a bụ ilu enwere ike ịtụrụ gị, si gị na gị echefukwana ka ị ghara ịbụ udele abụba na-anyịgbu mana ịhụghị nke ị nyere isi gị. Nke a bụ ilu anyị nke taa. Ọ bụ ilu kọwara onwe ya, ilu onye ọbụla kwesịrị ịtụrụ onwe ya, ka ị wee cheta na ị na-achụkwa ihe na o nwere nke ka mkpa, ka ị ghara ichefu ihe ndị ahụ dị mkpa na ọ bụrụ na ị na-achụ ihe ndị ọzọ dịka ọ bụ nyanwa kacha n'ụwa. Ekele m unu. Aha m bụ Amarachi Atama Ogu. Ndewonu.